Ụmụnne m na ụmụnna m elota ọnụrụ na onwekwerechi nwanne ụnụ nwaanyị mba nnọọ awụchashiala na m eye were nnọọ ntị ṅụgwụ m ya n'ọnụ m were m ọka gwugwu na ntị n'ihi na asị ihe ikwu na-amaghị ibezi ya. Ụmụnne m ndị m tụrụ bịa na-awụ ụmụ nwaanyị ibe m ndị ka ihe nụnụ na-alụbeghị di, ọwụ na di ya bịara ha kama ikekwe ihe bịaganụ awụhụ nzube ha igone ha ekweta so ị chọrọ ịlụ di gị lụọ onye mmụọ ṅụ gwara ṅụ na ga-emekpa ṅụ ahụ dị afọ ọchụchọ ṅụ na di abịahụ and ịgbagotele na age ngwa bịakete. Anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fon sị m nwaanyị mba nnọọ mza ya sị m na enweghị ya sịrị ya jụtadele m nsọ gịnị na m gaa n'ihu ya sị m na ya alụọla nwaanyị na nwunye ya mụkwara ya ụmụ 5 na ya dị ahụ dị ya mma na ụmụ ya nọgara ọfụma ha nọcha skuul na nwunye ekwenụ ya na nwunye bi n'obi ọma na ya na-ekele Chineke nna na ụdịka nwaanyị o nyere ya na ya na-aja Jehova mma na ụdịrị nwaanyị ọkpọta o nyere ya asụ nwunye na nwe ihe segara ya na nwunye nwere biznes ọ na-eme ya nwa nwekwene ka ya na-eme na nwunye ya wụdị mmadụ ego nọrọ ya n'aka problem pụta for example ọ wụ na ya anọghị ya ọ bụrụ na nwunye na ya landlord kọọ aka nwunye ga-at ọ ga-eme ihe ahụ a na-ele anya ka na ọwa ọrụ nwoke na nwunye nwere ike ime ivu na ọkwa ome ya ochefuo ọ gaghị abịa bịa wụ ihe ọ na-emecha ebe kwue na ọ weta ha shibiri mana e nwere nnebọ ya ahụ nwekwara no biznes ọ na-eme nga ahụ nnebọ ya ahụ bi wulu ya nwa rụrụ ya dị lady rụrụ ya mana ọ lụbeghị di ọ wulu ya half plot of land rụọ ya nnọọ ezigbo ụlọ portable house mana nga ha nwa bi na ha nọ rent ebe ya rụrụ ụlọ ya ebighị ebe ahụ ya rent ya because of location of his business and his wife's business ya kpatara ebe ya nwa rụrụ ụlọ enweghị ebe ya bi mana ebe ya bi ya nọ rent. Then the next compound half plot of land wee a lady a spinster bi there ọlụghụ di and ọwụzikwanụ hụ ụmụaka o nwekwara moto nwee steady business ọ na-eme ahụ aka dị ya mma o mekwa ọfụma. O ruo otu ụbọchị na enwere ihe mere nọ nwa ya nwoke ke last born ya na ụmụaka ibe ya ebiri ya nọ n'ihu street na-agbaga bọọlụ ya eguzoro tụọ ụmụaka na-ahụ ihe ha pọsọ lewe ihe ahụ nga nwa anụ ntara guzoro ọwụ na enwere ihe dịka ihe okpokoro rụba nọ n'akụkụ ebe ahụ nwa ahụ eguzoro di ya not knowing that na agwọ nọ n'ime datin agwọ eshi n'ime ihe anụ ntara rịpụta ụkwụ nwa ya welitere agwọ ahụ atụọ ya na ụkwụ ya anọkwanụghị ya na nwunye ya anọghị ya ụmụaji bịa etinye gbalaga ndị okenye ma nọ nso abịakete chọwa agwọ ọnụ ntara gbuo ya luckily lekwezie ka this lady na drive dache ologe hụzi ihe mere nụ tie makụrụzie nwa ya anụ ntara tie na moto buru ya gawa ụlọ ọgwụ before ya na abịala akọmensiwala treatment ewetawala ma ọgwụ agwọ ma gịnị awịwala taa ka eshiri nweta nwa ya ha survive so that na-ebute ọrụ na mma ya na ezinụlọ ya na this lady now abịa hụkwuo na this lady agwa ya dị mma na ọ bụ ezigbo mmadụ mana ya amaghị ihe mere na o jiri ọlụghụ di ọmụkwanụhụ nwa and ọ gbadana na age well nwaanyị mba nnọọ mza ọ ya kọrị na mma abịara bịa dịgide o ruo otu ụbọchị ya the lady agwa sị na ya na-elekwene ya anya eji ya sọ gịnị ka ya ga-emere ya n'ọma na o ji ụgwọ emere ya something ya sịrị ili na ngwa na okwu na yes na eji ya ụgwọ na thank you adịghị enough na ihe o mere na ngwa ya ekwuola ihe ọ chọrọ ka ya emere the lady agwawa ya si ya biko na ya lụghụ di ya amụghị nwa na ya chọrọ iji ego akpa ya ka ha gaa IVF ka ya chọọ surrogate mother na ya ga-alike ka o donate ara ya mmiri mgba ya ka ya were surrogate mom mụọrọ ya nwa ga-agalitata isi mgbe ike ga-agwụ ya ga-enyere ya aka n'oge nka ya n'ihi na ya eleghịzi anya ịlụ di na ya biko na o mere ya destin na enweghị ga-eme ka ntị ọzọ nụ ya na nwunye ya agaghị adị agwa
na ya ga-azụ nwa ahụ na ọkwa mana ya dị equal to task na nga nwa ya ga-ebi ụlọ na ugbu a na-enweghị echi ya daru ala nwatakịrị take over were na ihe ajọ ọsọ chọọ onye ga-ele ya nka n'ihi na ụmụ nwunye ndị ụmụnne ya lọtaga na ha ahụhụ ndị ya na-eleta da ahụ ha dat na ha ga-enyere ya aka ma ọ rawa ya ihu na ụmụ nwanne ya ya ahụtaga onye adat na ụmụaka tolitere na ha ga-ahapụga township ha ga-agawa bịa elewe nwanne nna ha ọ nwanne nne ha na ya chọrọ isecure future ya biko mere ya ebere na ọ na ihe naanị ihe arịgo na ọ bịa donate tụrụ ya ihe ka ya chọọ young girl surrogate mother ya ga-eji ego ya na ya ga-sponsor everything na ọ chọkwa ka ya kwụọ ya ụgwọ mmiri mgba na ya ga-akwụ ya ụgwọ mmiri mgba ọ na-enye kama na ya chọrọ mkpụrụ ya n'ihi na ya hụ na ụtọ ụmụ ya dị hụkwanụ ya onwe na ọ mara mma nwoke topụ na ya chọrọ nwatakịrị dịga ka ọ mụọrọ ya nwatakịrị nwa dị mma ọ na-ekwu ya ọ na-ebe ọ na-ekwu ya ọ na-ebe nwanyị mba nnọọ ike agwụ ya na ya ma what to do na ya gọbedoro nwunye ihe ke na enwebe ntị ọzọ nọrị kama ya sị ka ya kụsadịrịla m na enwere ihe enwe otu ọ ga-adị na ọ ya enyewe nwere this lady aka n'ụdị ya n'ihi na this lady with the reason Chineke rọpụtara ya zọrọ ya nwa ya na ọ ya enyewe nwere ya aka n'ụdị ya problem ọ ga-emecha pụta ụmụnne m okwu ekwulekwucha si nna m ya sị nwanne m nwoke ya sị ịma ụda agba ilu awụghị ụtọ ya gee m ntị ọfụma ọfụma ụda agba ilu awụghị ụtọ ya otu o siri gwa ya na ọ bụrụ na ime ihe dị otu a amụọ nwa ahụ enwere mgbe ọ ga-erute ya were nwa ahụ batawa small enwere mgbe ọ ga-erute ịnọrọ nwanne akpọ m na fon si ṅụ na ya elele nwa na ọgwụ mkpọrọ gị na ya elele n'ike agwụla na nwa eji ahụ ọ enidiri ihe skuul ya ọ this and that na gị biko support ọ chetakwa na ọnwụ nwa gị there is absolutely nothing you can do about it a na-ekwu eziokwu ahụ mkpọrọ gị ọnwụ nwa gị gwa ya si na enwe n'ụdị ọzọ ị ga-eji nyere ya aka ọ wụrụ ego ị ga-eji sọpọtụ ya mana ọtọ kpọgo ọ chọga dona ọ gaa n'ụlọ ọgwụ ọ ga-achọta dona ya gaa ụlọ ọgwụ ya na dọkịta ndị ọ ga-achọta dona but it mustn't be you ị nwere beautiful family gị nwa anwa mee ihe dị otu a in future nwunye gị ga-adị awe ụmụaka ahụ ga-emecha dị awe ya nwa sef ga-achọ ka ụmụ gị mara na ha nwere nwanne be careful ihe niile na-atọ ụtọ ọwụ ihe niile na-atọ ụtọ rụ nwa n'ahụ gwa ya si ga sọpọt ya na ego na enweghị ga-eme n'elu ụwa ka ịkọ mkpụrụ hapụ mkpụrụ ịkụ dịra ya azụ na you will always commit if need be na ọwụ na ị nwere nwa inwe nwa n'ugwu ya it doesn't really matter onye mụrụ nwa ahụ na ịwụghị onye ga-akụ mkpụrụ dịra mkpụrụ n'azụ na ịhụhụ ya na otu ahụ oche eche gị na ọ bụ otu ọ ga-adị no na ya chọọ another donor na ọ na-edie financial support na ị ga-enye ya mana ọ bụrụ na gụnwa inye ya mkpọrọ gị mba na ị nwere family na ịchọ ihe ga-ese okwu n'ọdịnihu ya sa ọkwa ya msa na ama agwa ihe m gwara m otu ọ dị gị try ya mee ya the next one agụ na first one amụọ nwa ahụ ọ ga na-eme expect na-abịa amụzikwara ya amụọ nwa nwoke gị baizie na ihe mbanye because nwa nwoke nwaanyị ga na-apụta gị eso nwa nwoke na nwa ha nna nwa ahụ jụwa gị ajụjụ ị gaghị enye history gị it will always connect to you a ga-enwe interference in that your beautiful family ị ga-eluzi ịhụnanya nwunye gị ma nke ụmụ gị so biko enwe ọnọdụ ọzọ ị ga-eji nyere ya aka but let it not be your seed o nwere mgbudo o nwere ezigbote plan dị ụta o chefughị onwe ya plan ya dị mma for a woman that age chọrọ secure future ya plan ya dị mma mana ị gaghị agbarụ future onye ọzọ in order to secure your own ebe ọ chọọla dona ya ga ụlọ ọgwụ ha ga-asọtụ ya ebe ahụ mana ọ bụrụ nke gụnwa no otu ochi sound otu dị awụhụ ụtọ ga-echi sound echi ụmụnne m ọhịa m gwara ya enwekwa ihe ụnụ ga-atụkwasị ya ụnụ atụkwasị ya now iwu nwaanyị nọ ngalana ụfọdụ ụmụ nwaanyị erutela age ha ga-eche ihe this lady chere mana chegezighị towards this direction ha na-echezi aka na-ele enwe olileanya na a ga-alụ di
ị ka na-enwe olileanya na di gị abịara nụ. Ọ bụrụ na ị gafeele eji ịmụ nwa, ikekwe ibiele nso, ihe mmiri ba ibi nso, ị na-ahụzi nsọ gị, di abịagazi, di bịawagodo, ọ gaghị awụ ụdịka di ahụ ị na-ele anya, nwere ike ọ gaghị abịa. Ndị pụtara ịchọ nwunye nwere ike ya wụrụ ndị chọga onye ga-amụrụ ha nwa one way or the other. Mana ịgbagotele na ụdị ịbatala na mmadụ, ịlụ hụ di, ịmụhụ nwa, and ego nọ na akaụntụ na ikwe ego. It's not like ịjụrụ ụkwụ oyi, iji ego nọ, iji ego ahụ dị gị mma, ime gị ọfụma, kama ị ga-etunwe onye ga-abịa bata n'ime ndụ gị, menye ọṅụ anya, panye ọṅụ dịka ọkụ, because of ihe kpatara akụ na ụba kpatara. Biko gị gaa ụlọ ọgwụ, ga gbagharịa mara otu ị ga-esi mee nwa, nweta nwa ga-ele gị nka, nwa ị ga-azụ kpọ ya nwa. O ruole mgbe priority gị ga-eshift ya. Ị gaghị afa ego aka because na ịhụhụ dị lụọ, n'ihi na ịhụhụ dị, ị chọrọ dị ịhụhụ dị. Ọ bụrụ na ya edịghị mma nwaanyị, kama woto oshi dapụta onye na-akara aka ya. Ijeghị mụ ha gwabekwana nwa, enwebe nwa ị mụrụ na gị fa ego aka, nakwa ele anya na otu ụbọchị ị ga-ahụ dị. And ime gị ọfụma, ịwa aka na-emeta ego, biko ọ baghị uru ije stress wụ onwe gị. Ụwa wotu mbịa, onye nụrụ ike ya ala n'isi ka bịara, n'isi ka na-apụ, enwe ka ebu apụga. Ihe na-eji alụ di na nwaanyị wụ ka amụta ụmụaka ga-ele ha nka n'oge nka ha, mgbe ha gbadawara na mmadụ. As a single woman, ịma na otu ụbọchị ụkwụ na aka ga-apịakwashi, jie ị ga-need help. Gị leta anya ụmụ nwanne ha ga-enyere gị ihe a, ụmụnne ha ga-anọchafa. Enwe onye ga-emere gị, ịkpọtagodo ha yagodo nọọsụ ahụ, once i nyere access to your money, ya pagbukwu ahụ nke mpagbu, werezi ego agashi ike. Ọ gịnị ka ị ga-eme? Gbagharịa wụrụ n'ọfaneji gị, ga chọrọ nwa nwaanyị, mee ya adopt. Ịsọkwanụ mba na ị chọrọ ime ọta ọmụmụ nwa ahụ, onye mụrụ ya na otu echeta ime, iji ego gị gawa ụlọ ọgwụ. Ikwu okwu surrogate mom, kwuo okwu maka donor, achịkọ ya ọnụ, pịpụtara ya, gị kuru megịnị, kwụ ụgwọ megịnị, lawa, gaa pịwa ya. Ijide ego ọgụdụ half plot of land gị zụrụ, ọgụdụ otu ọnụ ụlọ gị rụọ, ebe ị ga-ana aka nka, ebe ị ga-anọ nwa ahụ galite isi ya si ihe na ọ wụ nne, echi ya lụọ di, ya wụ ihe o ketere ya na ewerelakwuru di ya, ihe nọ ihe nne ya kpatara nye. Ọwụ na oge mgbe ọ ga-alụ di, ụmụnne ha apụta ka enye dị nwaanyị nwe ihe o ketere n'ụlọ nna gị, agakwala afọ nwa nwoke. Naanị ihe nidiri helping hand n'oge nka ṅụ. Once ị nwere a young baby girl, zụọ ya ọfụma, rezie ya, wee zụọ ya ọfụma, ya were amamihe tolite galite isi. Ịdịwa week nwe nwa 20 years, ị nwere ụkwụ n'aka. Gị dịwa week nwe nwa 25 years, ị nwere ụkwụ n'aka. Gị dịwa week nwe nwa 15, 20, 25, ị nwere ụkwụ n'aka. Nwa dị otu ha ga-akpọgali gị ụlọ ọgwụ, nwa dị otu ha ga-elekọta gị, nwa dị otu ha ga-anọ hichaa gị ọnụ mmiri, nyeliga nri gị rie. Ọ ga-eji ikpukpe aka esugbu n'ihi na ewu nne ya. Gị pụkwa na ịkwụ ụgwọ ụlọ, because enwe nga mmadụ ga-akarute, mana nwoke mana nwaanyị, ị ga-achọtali ihe ụlọ as a tenant. Enwe ebe ị ga-akọ kpamkpam ka enye gị ụlọ, emere respect. Ị ga n'ụlọ gị jishi ike, ọgụgụ one room ka ị rụtara to your name, ọgụdụ otu ụbụ ụkwụ ala gị zụrụ, ọgụdụ otu ọnụ ụlọ ka ị rụrụ, nga ma akpọ ya ụlọ ṅụ, nga nwa ahụ ga na-ele ṅụ, echichi ṅụ chọta ṅụ, ya eshi ebe ahụ chọwa ụzọ ya, nwee ebe ọ ga-eshi si na ihe. Yes, biko ahapụla ihe niile denwe ya until nwoke abịa lụọ ṅụ. Ị gaghị esecure your future unless nwoke ọbịara. Ma nwoke abịa gị tagbuo onwe gị n'ahụhụ n'oge nka ṅụ, taa ahụhụ, ebulatazie ṅụ village, adọmpụ ọṅụ n'otu. Wivụrụ ụfọdụ ụmụnne gị dịka nwoke nwere ike space anụ ya tinwe ebe ụlọ ọkụkọ. Ihe nwere ike ime, some of them nwere ike ha ga-eme ya deliberately, mana nwaanyị ha lụtara wakpị akpa aṅụ agwa ọjọọ, gị nwụchuo mgbe chi ṅụ na-ekere ha. Nne m ọgụ mụọ nọ n'obi n'isi ka lụrụ n'isi ka a na-apụ. Secure your future. Ịnụ ngalugbo iwu nwoke, ịhụnana ihe nwaanyị a gwagwara this lady gwaga nwanne ya nwoke. Ụfọdụ n'ime ụlọ enwekwala ndị gwawuru n'otu a, mana tupu gị take any decision, taa ya eze. Ọrụ mkpa ka ị taa ya eze, mara ihe ịba ije before gị ịbanye n'ime. Ọ nga ọha nọ n'ọnụ, udo dịrị ọnụ.